ndị na-eche na omenani Igbo ụka Igbo bụ ikpere alụsị. Ọ bụrụ eziokwu bụ ndụ. Ịlafu mmadụ adịrị ya, osu adịrọ, oru adịrọ. Today, you're here to help our children, both those who are in today's world and those who will come in future, to understand what, when they hear Nri, would they understand? What values has the dynasty brought into Igboland? Nri bidoro ọ bụ diọkpala. Mgbe ọ bụ diọkpala ahụ ọ bụ Menri bụ diọkpala eri. Na eri aka emesizielu ụmụ ọdụdụ nwa eri ka Nri pụrụ je bido the theocracy of a religious order founded on Igbo values and tradition. Ka ọ pụrụ agwụ nwe ndị anyị na-akpọ agwụ ọma gị ije afa gwa ife ndị nọ n'ala ndị mmụọ nọ ndị nwụrụ anwụ chọọ ka imeelu ha ya ọmụ ya o wee pụọ ma bịa na nke anwa pụọ bido ebe mbụ eri Menri diọkpara eri bili bụ Ugbene and Amanuke na Ọka South local government. Ife na-edu esi na ịka nọ nso n'ịnọkazi nso eri aka na-azazi kịta ya agụrụ eri. O wee manie wee jegide bata Ọka gafe Ọka wee ebe mbụ ọ nọ bụ ife onye nwa kpọrọ mkpume onyile enyi n'Osili village in Enugu Ukwu. Nọdụ ebe ahụ mụọ ụmụaka ụmụ nwoke na-anọ. Nke mbụ bụ onye bidolu ebe a na-akpọ Enugu Ukwu Nkana. Nke ịbụọ bụ onye bidolu ebe a na-akpọ Nnọfịa. Nke ịtọ bụ onye bidolu ebe a na-akpọ Enugu Agidi. Nwa ya nke ịnọ o nwere ebe o bidoro maka ọ bụrụ na ọ nwụchiri anwụchu tupu ọ nụọ nwaanyị, ọ bụrụ na ọ nụ nwaanyị na ọ mụtara nwa nwoke. So, and there has not been much research. And what are much records of that child? Yes, mana onwe afa. So, ọ nọzi ebe anwa ụmụazị a bidocha obodo dị iche n'iche. Anọkọta dị ọkpali ya nwụrụ nya nke bidoro Enugu Ukwu. Ọ na-eme nke na-esote nwụrụ. A na-ekwu nke ịtọ nwụrụ nya ha agwụgo n'ọkọzi asọ nke a mara ya. So onye nwa wee jee n'afa si ọdụrụ ka ya mee maka na mmadụ ịnwụ n'iru nna ya bụ Nso Ala nnukwu alụ. Onye nne ya yara ahụda ozu ya anya akpachapụrụ anya ọkwụ n'ọbịa ka a eje nie ọ yara enye na ebe nne ya bi mba yara enye afa wee si ya na ọ bụrụ ibido communities ka ị pụtara ije n'ife ịbịa ebe ahụ ibido kingdom ebe ị ga-etu esi efe ndị Igbo si efe Chukwu. O wee gbarapụ ma ụmụ nwunye ma ndị awa niile wee gbadaba na ndagwurugwu nnukwu agụ dị tupu eluo na Ezu Lake dị ọcha kpọziri Agụrụ Lake. One side of Agụrụ, the other side of Nri. Wee setụlụ ebe a nụọ nwaanyị nụọ ụmụ nwaanyị mụta onye bidoro village a na-akpọ Agbadana ma uru ọjị and ụmụ ya na village isa ndị na-anọchi ọkwa ya ka o jewe ife and ọha ma ebe n'iri ya ndị enunwa nwụ na ume onyere enyi na Osili village Enugu Ukwu. O nwere mana onye nwụ n'iru nne ya anara anọchi nne ya maka ọma enyi nne ya ọma akwa ya nyawa ya kpata o ji ahụ na-anụ Enugu Ukwu ọkpara Nri. Ọ bụrụ ndị chọọ ịlafu onwefe
ịlafuku ndị Igbo na onye nwụrụ n'iru nne ya enwere ebe ọ na-eje maka ọrụ dịrị ya na ọwụ dị ọkpara nne ya erike ọ ya nwe ya enyi ya akwụ ya nọchi obubie mana ọ nwụrụ n'iru nne ya ya na-anọchi n'obi ọ bụ ụmụ ya eje zaba dị ọkpa mba na-eme etu a so na nnukwu agụ a maka ife nna ele emphasis wee etu esi nwee ebe a na-akpọ agụ ukwu ọ bụrụ aba nwa Nri ọ bụrụ aba nwa Menri na ọ bụ a geographical location ebe Menri settled wee chie ebe a ka ọ nọ wee chie ọzọ chọpụta ichi ọzọ chie si na-ekwe ebe a chie Eze Nri bagharịa onwe ya afa Nri Ifikwanụ Nri Ifikwanụ ebe a ka ọ nọzi wee mụọ nwa ebe a ka ọ nọ wee gbasazi ya ụmụ ya na-ejezi ndị ọ mụtara ụmụ ya na-ejezi ife a na-ekwu ife ahụ the earliest of the sons nọchiri 1042 or 45 AD yọta mana in the 8th century ka ya migrate bịa ebe a ọkwa ife etu anwegolu scientific evidence archaeological records mana archaeological record anwa gosi na nwa ya anwa afụrụ ozu ya na ebe echebu na Igbo okwu emechize chọpụta na oriri nwa ya onwe ka o si mee nne nachiga be nne ya nọziara ebe a mụọ nwa ọ sị na ife eji wee si anya pụọ na palace na ọ bụrụ ife ọ ya akpọ ya chigha azụ mana ya kwetara n'ọnwụ ya wejeri obere ọfọ si anya na-echi na oriri na ndị nọ n'akụkụ ebe anwa ịghọta ebe a ka ọ nọzi chọpụta ihe mbụ etu esi echi echichi dị iche iche the most important of which is ọzọ ichi ọzọ ndị ọzọ niile onwezi ndị orika title a na-ebidoli ma nwatakịrị dị mkpụrụ ụbọchị 12 wee chibe echichi dị iche iche ma ịsa mgbo ma ime nke a mee nke nwere ma ime ihe ekwensu ma olu ifere ka arụ 10 ọba na mmọnwụ ya ịma mmọnwụ na ịma mmọnwụ a na-aga ọ mgbe tupu ichi ọzọ na Nri ị ga-elugo ogo ịnụ nwaanyị mụta nwa nwoke ma nwaanyị i wee nwee ike ma ọ bụ chi ebe ị ga-eje n'efe chi enye chi gị ekene na-ayọ Chukwu ma ihe ọ na-ịchọ ma emume dị iche iche ya ụmụazị abaya nara echi ọzọ ya ebe a ka esi wezie ndị chi ọzọ anwa wụ ejensie bidozie ejebe ije jee kụzibe maka na ife nyenwa bụ n'obi karịrị akarị nke mbụ bụ na ife ọ chọpụta na ife dị ọcha eziokwu bụ ndụ ịlafu mmadụ adịrị ya maka na eziokwu nwere eziokwu oge ọbụla mana asị oge ọbụla ịchọ asị iwe ekele ụzọ nke isi bugoro mbụ kọrọ ọzọ tinyerie anyị adọrọ na ya ọnya kpata afọ ọcha na ife dị ọcha ji nọrụ n'etiti ife gbasara Nri ma nzu a na-atụ ma nzu a na-atụ ma agbọ a na-ekpu agbọ ọcha agbọ ihe a don't mind na eji m ekpu m ndị nwechelu design mana ọ dị pure one enwekwa mịa mana nke a na-adịkarị mma na foto ịghọta bido na mmadụ bụ mmadụ na o nwere anybody nwee right ịnọkọta mepụ ibie ọbara the sanctity of human life promotion which brings everybody before risebru ụwa to equality. Osu adịrọ, oru adịrọ. Mgbe anwa palace Eze Nri na-adị
anaghị egbu ya aja okirikiri. Ndị osu ma ọ bụ oru a na-achụ, o nwere ike ụzọ kwuru na palace onye na-achụ ya ichi azụ maka imechie ka Eze Nri abụọ ọnụ ivuru nawa ihe vụrụ iwere mgba ncha ọsọ spirituality ịghọta ejima onwe ndị befe na ụfọdụ mmụọ ezopụta ofu n'ime ejima awa chọọ onye na-afa gbakọrọ na nri kunye nye achọrọ m ịkpọ afa mana o nwere bishọp anyị ma ama na Anglican Church onye ugbo na baị ka ọ nọto tokozi abụrụ mmadụ wee nachighakwa maka ọwụ ejima. So nsọ dị n'ala Igbo, nsọ niile n'ala Igbo Eze Nri bidoro ya mgbe ndị riri mmadụ a na-eribu. O nwere obodo dị n'ụwa na-erire mmadụ at one stage or the other. Emekwa eche rafụkwa propaganda ndị ọcha ọ rikwuru mmadụ at a certain stage but far away. So ụmụ ife niile a na-ije ọgụ na ịnụ agha achọwa enwe nsogbu ndị ụfọdụ eje gbuo ibe ha enwe nsogbu na be anyị mgbe awa eje n'afa ife afa kwutere eme nye udo wee dị ịghọta wee tinyelu na Chukwu a na-ekwu wo Olise ebulu ụwa kelu ụwa amasị iche na ịmachara ya ị na-alafu onwe maka echi niile ife ọzọ na ọ bụrụ Chukwu abụrụ onye dị wicked na-anọkọta ọsị bịa welu mmadụ wee gọrịa ba igbue ọ bụrụ osu alụsị. No. Now God is a kind God. Onye nwetara that concept na Igbo before then everywhere. And oge anyị na-ekwu confederation even under Nri influence too much to be called a confederation. For example, 1911 mgbe ndị ọcha chọọ ka enyelu Christianity aka ka o wee gbasaa ha kpọkọrọ over 100 communities n'Igboland sibabịa ka Eze Nri subere nsọ ka onye ọbụla mee ihe ọ na-eme ezukọcha etu anwa onwe ji ọgwụ bụ onye jee na archives chọpụta na and eze nọ mgbe anwa Oba Alike nwụrụ 1924 so thereabout mana onye nọchiri ewu Tabans chiri 36 o wee kpọọ onye na-interpreta ya gwa ndị ọcha ihe etu nwa ji ọgwụ si wee kọwa na ife ya fụ na colonial records n'ime ọgwụkwe na ya sị na ya na-asụbe nsọ ya ka mmadụ gbuwe ibie ribe ibie ma megbuwe ibie na ọ yenye nsogbu na ndị ya nwa bụ ọkwa nyanwa na ya nwa mmụọ maka na tupu iche Eze Nri ị ga-aga through a process of ritual death yourself. Edoba na mgbe anwa shallow grave kwa ga-etu esi akwa onye chizuru echizu mụrụnụ nwunye ghe mefi ajadu ma ọ kwachaghị mana tupu imechara nke ahụ ịma aja ya echizi ụzọ mmadụ si abata afọ igwo mmụọ ịma aja wee fụọ wee jebezie ije dị na ichi eze ịnatakwa ebe a na-akpọ abanwarọ n'ọfịa ewelu abụbụ osisi lụọrụ tent ebe ị ga-anọ ọntị na-alụzi nnukwu obubeghị inefe anya Nri na ịntanetị ị ga-afụ the very long obu nke Oba Alike ịghọta Oba Alike onye nọ Eze Nri tupu echie Tabansi ya anyị fụrụ ka anyị maka abụrụ m mbọsị aka one Professor Basu nọ na School of Oriental and African Studies ji foto Oba Alike
we boss 2000 and I think 2018 I wave 40 from their records. Wow. So owebria na udo wo no na etiti isi na Nri bata ndị wa ọbata ifadi mana ọbata Nri bata udo adị ebe ọwara na-eso udo adị akwụ oge na-egwa unu na nwere ihe ọzọ mmadụ ara eri ibi onwekweni ndụ onwekwe onye na-eweta na ọsọ Chukwu na-eweta ndị na-eche na omenani Igbo ụka Igbo bụ ikpere alụsị ọ bụrụ eziokwu na omenani Igbo Nri established the fact na Chukwu nọ n'etiti ife niile ame o ji ebe anya Chukwu okike Olise bụrụ ụwa ndụfọdụ na-etuzi ọ dịka ndị ọncha amasị ịghọta na ụmụ ife niile ịghọta na ndị Igbo kwete n'ohu Chukwu mana egwu ya na-atụva ewee si ihe ekperie gị bido na nna gava ugoro mmụọ nwụrụ anwụ fameche si na nke a n'ọdụrụ ka ozuru na nwoke a bụrụ nwoke Chukwu a abụrụ onye sọsọ nna gava ya na wee chọọ supernaturals ọnya wa alụsị na-abịa between nna anyị ha na Chukwu intervening spirits. Anara egburuve mmadụ ụfọdụ ọkụkọ depending on the degree ụfọdụ ọ bụrụ yom ọkụkọ ụfọdụ ọ bụrụ ọkụkọ nwunye ọkụkọ nnekwu egbene ọkarịzịa ọ bụrụ ewu ọ bụrụ ịnyịnya ọ bụrụ atụrụ ọ bụrụ ebune ọ bụrụ efi no nwere never a human being in our Nri, what Nri gave to Igboland. It does not mean no nwere achọrọ m ịkpa ava no nwere ndị na-sacrifice human beings till lately no nwekwu ndị na-eri human beings anyị maara 1950-60 yes even in our neighborhoods so okay mara a na-ekwu maka onye ndị nwere ike ịchọpụta na the sanctity of human life and the dignity of the human person, which took the United Nations, the world, 2 world wars, First and Second World War, in which the world lost 80 million people. Out of by 1948, the population of the world was in the region of 2.2 or 3 or 4 billion. 80 million all over the world died. But we be 1948, we be the United Nations. We adopt the Universal Declaration of Human Rights. Nri for 900 AD. Wow. Na kuzili ndị Igbo na na-enye na the human person must be respected and now onwe sanctity. Imefu nwa mmadụ mee alụ. Imana gbogbo onwe ka nwanyị die nwụrụ iwe nọkata wee mesie enyi ike nke imefie ọbara alụ nke anwa ka alụ na imetụ nwoke merụ ya arụ mefụta nsọ ana ya ihe ọrị bidoro eke oye afọ nkwọ afịa na anọdụ n'ụbọchị ịbịa bata anyị enwe ebe afịa nke eke ya isi ụbọchị nwee nke oye nwee nke nkwọ nwa afọ Nri Priests na-ejegharị n'ala Igbo je na-edo alụsị ya niile deity deify. That's why I ji agụ arọ. That's why I ji agụ arọ. Etu esi wee kọwachi ya izu abụrụ eke oya ọhụnkwọ bụrụ ụbọchị na anọ izu asaa abụrụ 28 days ohu ọnwa and ọnwa ka eji ya ọnwa ịtụ na ọnwa ịda ka eji ama mgbe
ọnwa ọzọ bidoro, and ọ dị ọnwa 13 13th, long before the Christian Gregorian calendar of 16th century. Ka ha bido gowa, anyị bido gowa arọ 1042 AD. Nri weterie wee lukwa echi Nri na-agụrụ Igbo arọ. Eze Nri wee eze Enugu Ukwu bụ ndị many communities ụmụ Nri makio ndị agụ these three ọbọkwasịfa Amawbia nwere direct connection and relationship with Nri, ụmụ Nri. Mana o nwezi nke a na-akpọ Nri ụmụ Nri in diaspora, which is by the time Onwejogu finishes 9 years research commissioned by the University of Ibadan under the vice chancellorship of Professor Konedike. He numbered them to over 120 communities all over. For example, Ogwashiku or Ogwanshi. The Oche nwere ike pronounce Nshi. So many, like former governor Owa Igbo, ebe the former governor nke Igbo, Delta. How did mgbe onye eze na-achị Owa nya nna that governor. The first time o set okwu na Nri, anyị kpọrọ meeting ndị njikọta ụmụ Nri akpọrọ ya. Before me, all under ebe a chịrị aja na de niile si na nna ya gwara ya n'ebe ka bashi. Abụrụ na akọrọ m nọ nke m hụrụ n'anya. Ịghọta. Ya etu a ka ọ dị all over the place. So ị bịa na meeting, eze richie ya na mmadụ anara erikọ ife, ya na mmadụ anara awụkọ arụ, ọ nara arapụkwu Nri je ebe ọna a na-abịa ahụ ya maka mmụọ ka ọgwụ. Na ọbịa na cabinet meeting ya, a ga-enwe onye na-anata ya okwu abịa kwuo ihe aya ekwu maka ya. Ndị mmadụ ndị nzama ebido kpaba akpagide alọ kpakatazi ya. Onwe ka ofu esi mee ka ọ ya ekpokọ okwu ife consensus ọkọ mgbịrịmgba ya. Onye na-anata okwu eje si igwe kedu ọsịa na ihe onye n'ukwu isi okwu, o nwere onye ga-anụ iwe ọ gwara ya ọsọsọ nyewa ewee si onye anwa kwukwe na ife ahụ ikwu okwu onye ọkụ oge na ya okwu ahụ ekwuchego ifron of the foundation of democratic order. Yes. So the people still know that they took the decision among themselves. Yes. That he did not impose it. No, what any evidence of that his opinion? Yes. And what any evidence of it? So that was an order that was spread. The Democrats or Republicans. Yes. So the difference will develop the intellect. Anyway, will be organized, develop, and so on.